Anya lachila ndị ọma na ekelu ana m asị unu daalụ kwa ndị ekikwe oge aṅụle ana m asị unu daalụ unu na-emekwanụ nke ọma dịka nsikwe na mbụ dịka mụ na Chibuike nọkwa ebe a na-afịrịkwa ọnụ na-akpọtụkwa ya obere n'ihi na ya ma ịbịazie na keta ọwụzie na ọwụ ihe a na-agba agba mmadụ dịka mụ ebe ọwụla ịkpọrọ mụ ya wepụ ihe a na-agba agba ọrụ ọrụ sef mrahụzie ama Chibuike ọ na-agbalikwa egwu mana ige onye maka esi agba egwu nsogbu adị ma emere na ị ga-ayapụta n'ama anyị wee mara nke eziokwu itinye egwu anyị mara onye ka agba ndị mmadụ ewerezi aka ha họrọ maka na otu ị na-ebe a na-ekwu ya ugbu a ha nwere ike na-asị akwa n'eziokwu n'elu ka o si wee nọrọ o hichara ndị ichie ndị a onowu na ndị mmanya m ga-eme ụbọchị mma akpọ gị na nke ahụ ya mma akpọ gị anyị naghị akwado ịma a sị na mberede nyere dike mberede ga-eji amanụ dike gwogwo agadi nwaanyị a na-aka nka na-egwu ọma agba otega biwe ọhịa ji wee bido anyị ga-afụ aka nọkwa n'egwu a anyị ga-afụ dịka anyị si na-akpọsị n'ọha o nwerekwa na ofu nwa okorobịa m na-akpọbikwa na egwu ya ebe a ọ dịzie ka m chefuru ya echefu ihe na-amasị n'ihi na ihe ọbụla ọ na-agụ egwu ya na-amasị gị egwu ya na-amasị m ihe na-amasịkwa m ya bụ na egwu ọbụla ọ na-agụ nke bụziri isi na Burna Boy na ihe na-amasị gị asị m na ana m akwa egwu Burna Boy na-amasị m eso m na onye na-akwado egwu Burna Boy ya na-abụ m fan n'olu oyibo isi na ihe onye chọrọ ịkpa aha na kịta na-amasị gị m si egwu ya na-amasị gị esekwa m na ihe ya na-amasị gị m si emechizienụ m ọnụ ka ị na-igboro so gị ma biko ya bụ ihe na-amasị n'ihi na ihe ọ na-agụ ọ na-aba olu ya kwa n'ụwa ya ịbịa kirizie ihe onyonyo ihe ejije ya isizie onweghị onye ọzọ m na-ekwopụ na-abụghị Adekunle Gold ire Chibuike ka ihe ahụghị m ya na mmụọ na onye na-achọ ịkpa aha ahụghị m ya na mmụọ ka isi wee dowe aka nnọọ ụmụ okorobịa ihe ya na-amasị m nke a na-eme ebe a ka m nọ nnọọ na-eche gị ikwucha ka ị daa ka mkpọzi ọkwara nsị na otu ibie n'obi na mkpọzi onye ọzọ afa ama m na Adekunle Gold ka ya akpọ n'aha ka isi wee na-edowe aka na-ekwe na-akọwacha na-eme ihe na egwu ya ka o si aba na-eme gị mana ọkakwa ofe egwu a na-aba ihe ama m egwu ka egwu chọrọ ịkpọ ya nke bụ eziokwu na egwu ahụ tọrọ ụtọ mgbe na ihe onyonyo ya ka mbụ ụzọ wee lele mana otu ijeba n'ihu ọkamasị na egwu ya na-abụkarị egwu gbasara egwu ịfụnanya mana ịbịazi n'ire ahụ ọ bụzi nke ịfụnanya ọ bụzi na nke a dị iche ọ na-agụ egwu ihe na-eme na ndụ ya na ịfụnanya kwa ijikwa dụọ ndụmọdụ maka na ị ga-egwu ahụ na ụlọ Igbo ọ sị na the grass is green on the other side. Eziokwu. That's what I thought before I took the ride. Nye ọpụtara na ị na-anya n'ofe nke ọzọ na ahịhịa na-achacha nnọọ ndụ ndụ na ihe o chere tupu ọzọpụ ije a o wee gbajuo ogwe ka ọ ghara ile anya n'azụ ọzọ mana mgbe ọ bataziri ya na-asị na ọnwụ na ọ maara na ndụ ọ na-achọ o nwetago ya tupu ọzọ banye ụkwụ ma ịchọwa ya ọ karịrị ịnọ ọdụ wee hụ na ihe ọma na-akpọ esi na ịlọtawa n'ụlọ na ihe ọma juru n'ụlọ yọtago iji okwu ịfụla na ife ihe ya si amasị m ma ọ ga-wee egwu ma ọ ga ya onwe ya ịfụla ihe o si amasị m ọ masịrị m ọ masịkwara gị onwe gị n'ihi otu si kọwa ya nke a doro anya sị na nke a na-amasị gị ọfụma ọfụma ịma na ihe ihe egwu anọ m na ihe egwu na-amasị m ọfụma ọfụma ka isi wee na-eme ahụ ka m si wee na-akọwa egwu a ọ dịzie gị ka ọmụwa Adekunle Gold nwe nya kịta nya egwu amasị okwu oge ihe ma amasị okwu oge nsogbu adịghị ka gwa ha ọzọ anyị nwere ị ga-ejidegodi okwu ndị ọma dịka o si aganụ n'ezie ọ na-aga n'ihu oge anyị ga na-adịkwa ma kwarapụ ma tutu anyị na-akwapụchagodi ebe a anyị nwekwere ọzọ ya bụ nke a na-asị bụ legbegbe Mr. nwanne mana ịbịa n'egwu a n'ezie nga ewepụtara ofu egwu abụla na 2017 mana ọ bịazie n'afọ 2018 ya yiwazie werezie ọnọdụ ịbịazie na ya ifu etesi dọkọ shakushaku ahụ nwanne Chibuike ị ga-akọwali ịma na nke weziokwu ka iji bido na nke weziokwu ịma na Mr. Ilu nwa afọ Igbo ezie na
ọnwa afọ Nnewi Mr. Ri nwanne nne ji akpọ ya Chinonso Okafor ọhịwa aha ya onye Nnewi bai kpọmkwem ka o ru ka o si wee mana o toro na obodo Lagos bido na-eme beat na-akụ egwu egbe wee banyezie ebe ọla ịbịazi akpọ nke asịrị nke nwaanyị legbe n'akụkụ ha niile n'akụkụ egwu abara ọfụma pụtara na 2018 bịa chizie eze ebe ọla ijere mmemme ọla ị gara ị ga-anụ egwu a m na-agwa gị ebe ọwụ na ị gara a na-adọta egwu ọwụ na ịnụghị egwu ahụ anụ ị ga-afụ ebe eji egwu ọzọ na-agbatịrị ya gbatịrị ya njikere gị ka isi wee na-asị na-agbatịrị ya ihe niile na ahịa oge na-adọ ịma agbatanwu shakụshakụ ọfụma ị ga-agbatanwu ya ọfụma anwala m ọwụ si na ọwụ na ihe ahụ anwa m gị n'oche ahụ ịnọ anwa m gị n'oche ịnọ gba aka m hụ ịkwa na-agba m ana na ofe ebe ekiri mmanwụ ya dịwa o n'ezie ọ na-agbapụ egwu nke ahụ legbebe Mr. Ri nke ahụ so n'ime ọzọ nke anyị ji akpọtụ ebe a keta nke a wee egwu bụ m na-ekiri ya ọ dịzie ka otu ụkpụrụ esi mee ya ọ dịzi obere iche nsị ka ebe wetagodiri ụkpụrụ eji mee egwu a site n'ihe nkiri ya mbụ nke ejije ya bịa baa n'egwu ahụ mana egwu ahụ ọ bụkwa abịazie nne ya ọ dịzie ka egwu ahụ abụla egwu anyị na-anụtụ na mgbe mana abịazie keta dọgharịzie egwu ahụ ọ bịazie n'ụdị ọzọ ọ dịzie ka ebe hichara akwa Redman ma ga-agụ na-ehicha ya abịazie rie marịzie ya ọzọ nke na-akpọzi imeziri pakejizie n'ụzọ ọzọ ọ bụzie nke na-akpọ Jogodo by Tekno Jogodo nwanne ịnụtụla egwu a anụgoro m ya gwogwo nke m sị ka asị na onye ajụjụ anọkwa na-efu ụzọ mana ifuru ụzọ na nke ejuru kịta ifuka nya ibi n'ime ọhịa na nke ejuru ibi n'ime ọhịa gbaghara m biko ya bụ Jogodo mana ebe na Jogodo ọ dịzie ka ọwụ nke dịka a na-akpọ ọ dịka inu Jogodo ị ga-aba gị na ntị ụkwanụ Danfo Drivers na oge ha gụrụ Polongo ịma na ihe oge ndị otu anyị Jogodo Polongo onwe ga-atịkwa gị n'ọwa asị old school mgbe aha anyị na-agbagara ala sụọ ị ga-agbakwa ihe ahụ ebe a ị na-agbala akpa gị na-amata ihe ya were sizi ya dịka iji ma ihe ọ gbasa gị oge anyị na-agba n'ogara ala sụọ dị nkata ọ mgbe ahụ nọ ịmana ụlọ ụmụ ọlọrọ ụmụ agbụrụ ọhụrụ ekwenụ m okoro Jogodo ya bụ na ọ dịzie ka ma Jogodo ọ bụchaghị ihe ọjọọ ọ bụchaghị ihe ọhụrụ ọ bụchaghị ihe ọhụrụ mana otu esi siarizi Tekno si bịa nnọọ kọrọzie onwe ga egwu nnọọ ọ bịa siarizie ya Jogodo ọ bụrụzie ịbịakirizi ihe nkiri ya ụkpụrụ ya dị iche ya bụ na ile egwu anọ ị ga-ama na o nwere ihe dị iche dị n'ime ya ka ekwana otu ga-esi ama ịma na ndị amụnụ gị mgbe ha gbagbo ndị gbara mgbe gboo anyị ka na-agbakwa ugbu a ndị gboo mụrụ ndị ugbu a ma ndị nke ochie ma ndị nke ochie ihe ma wụ na gịnị Jogodo na-atọ m ụtọ Jogodo nke na-emezi aka otu ozikwa ị na-ajụ m ka m nweta ya mgbanwe gị n'aka ka mkpụrụ gị pụọ na maka na Jogodo na-atọ ezi ndị ọma dịka oge a na-emezi kwarapụ mana anyị ga-akpọkwa n'ofu n'ihi na ebe n'afọ a kọpụ nke afọ o wuri ewi isego Chibuike onye na Isego Olamide Lerukesh otu asị nọ gbatie egwu anọ Naira Marley onye mwepụtara dị egwu ya bụ na eji egwu adọlata n'oge World Cup ga na-abịa nso Isego Chibuike ike obere ihe nwere ike kpọsara nka ịma na egwu a bụ egwu bakwara ahịa n'ihi na isiokwu ya bụ Isego mgbe ahụ ka a na-akwado ịsọmpi mba ụwa nke afọ 2018 emere na Russia egwu a bụ ihe mere ebe ọla ije n'ụlọ na igwe redio niile ụlọ redio niile na-akpọ egwu a
ndị na-eme ihe onyonyo dịka esi nọrọ na-ewetara unu ha na-akpọ egwu mgbe niile egwu ya bara ahịa egwu ya dị mma. Egwu ya gbara ahịa isego nwanne isego oge anyị bụzi gịnị isego oge anyị bụzi isego n'ezie dịka mụ na Chibuike nọ ebe a na-asị unu bye dịka oge anyị na-asịzi anyị bye anyị nọ na skuulu bye biko Chibuike fekwala ndị ọha na eze bye